That is deliverance in the power of the Holy Spirit. You want to fight me? Yes. Eh? Yes. You want to fight me? Who sent you to destroy me? Who? Who sent you to destroy me? In the name of Jesus Christ. Watch your screen. Igbo ndị ọma na-ege ntị, ekele m unu. Asị nke eji ezere. Ana m afụ ife na-eme ndị maka nwa amadi a na-akpọ TB Joshua. Onye ọbụla pụta ya na-ekwu ka o si dịrị ya na ka TB Joshua chue na-eme fake miracle when they deceive people. All those people pụta kịta na-ekwu maka TB Joshua na they my question bụ kedu ebe ha nọ mgbe TB Joshua dị ndụ na-eme ife niile anụ a? Why ha ji pụta nnọọ publicly? BBC cover the thing, release the thing na. Why BBC ji pụta mgbe ahụ na-ekwu maka TB Joshua na-agwa pepe ife ọ na-eme na-arịkasị mma? Ọ bụrụ kịta ọ nwụrụ na omebe 3 years TB Joshua nwụrụ, ma still kwa people ka na onye nwụrụ anwụ nọ a na-ekwu maka egwucha maka ya. What happened? Ọgọbego ụwa laa ka people eji go nọ mara things ife kwesịrị ime ma kwesịrị iji eme. Ị na-condemn TB Joshua kata na maka na ọnwụgo, but more than day epụta kwuo ya mee ihe n'ụwa, travel around the world, mee mmiri akụrụ ihe niile, and ị ma na ife ọ na-eme adaga na anya ya. Ụna hapụ ya o mecha ihe niile aha nnọọ nwụọ, ụna na-ekwu maka ya. Ọ dị mma? Ndị mmadụ ga-ama nnọọ ka esi eme ife nnọọ ọ na-adịga n'anya ya. Ka esi hapụ nnọọ TB Joshua nnọọ onwe that kind of fame, mee niile ahụ o mere nnọọ, enwe onye jụrụ ya ife anyị na-eme na aga n'anya ya. Ọ na-eme miracle, ọ na-eme deliverance, ọ na-eme ife ọ na-eme, ma ndị ọcha ma ndị Igbo ma ndị Hausa, onye ọbụla ma ndị Afrịka na-abịa na chọọchị na Lagos ka nweta testimony aka Chukwu through TB Joshua. Enwe onye pụtara mgbe aha, enwe onye pụtara nọọsị, enwe onye workers ya, onye na-arụ ya ọrụ pụtara mgbe asị na ife a TB Joshua na-eme na ọ dịrọ mma. Legwere nke bụ eziokwu. Ọ bụrụ kịta na ọnwụ na o mego tie oji nwụọ na all the documentaries about ife ọ na-eme apụtasawago afọ anyị na-etere ndizi na mmadụ nọcha n'ụwa nnọọ nwụọ nnọọ akọọ maka ya, ma onye na-anọ nso ebe a na-akọ maka ya, onye achị ebe a pụọ, ndị mmadụ eburu onye ahụ n'isi. But mgbe ọ nọ ndụ enweghị ga-ahụ uri confront ya. Enweghị this group na-apụta na-egwu maka TB Joshua na-apụtakwa mgbe aha. Ọ bụrụ na ife mwute nnọọ ka ndị bachi eme otu anụ a mgbe ha dị ndụ agwakwa ya na ife na adịghị mma. Enweghị pụtara confront ya, pụtara TV na-egwu odochewu na ọmụgwe na onye ọbụla agbarago na gaa na social media na-ekwu BBC na-elelizi ya documentary. Mmadụ dị ndụ, onye dị ndụ kwuo n'okwu n'ihu ya, ọ ndị mmadụ ife na-eme mgbe ọ dị ndụ. Ọ bụrụ mgbe ọ nwụrụ na-ekwu maka ya. Share this video ka onye ọbụla aka. Daalụnụ.